afụlụ m enyi m nwaanyị mgbe anyị na-eme ND anyị ghọtago. So mana mgbe afọ enwere m enyi nwaanyị ahụ mụ na ya na-abụ until one day wee nye anyị group assignment. So that day ọ wee welu the assignment wee naba olu that day na o nwere ebe ya jesie because o nwere ife ọzọ ya na-eme na-agụkwa akwụkwọ ya wee jesie wee pụta. This lady wee sị ya bịa ka o were assignment ya. Ọ bụrụ na o mesigo the assignment submit ye ya mee nke nyanwa na nyanwa nwere 30/30. This lady melo the assignment wee nwee 26/30. Ịghọta na ọ sị m ife nke agbasasị anya ya mụrụ ka ife nke dị adụ. So from there fana bido tọba ya ji maka this lady dọmpụọ enyi ya nwaanyị ka na ya na-abụ maka na the love was massive. O si m nne na this girl bụ 1 in 100. Nia love si ala this girl love ụkwụ ụzọ na o si m nne na mgbe fa na-akwụ nia si ali ya asị na ife ọ ga-agwụ ya bụ ọ bụrụ na isi ala masị Chukwu gbaghalụ gị ya taa kịta anụnwa ya anụgo m nsị gị Chukwu ya okpebeli ya ekpele. O si m ife sọlị anya mee na this girl can never talk back at him na public. Na mgbe ị ga-agwa na ọ na-ekwu okwu bụ ma gịnị mee ọ bụrụ na emechie ọnụ ụzọ. Na this girl bụ nnọọ ya wife material 100 yard ma ọ bụkwa na o ruru 1000 ịghọtara na anya ụdị love ka ọ na-akọlụ m ihe a. Ọ sị m nne ka ya na this girl si wee love ogwefa na ọ na-abụ fana holidays ịghọta kịta na ya dị echigete mgbe ibi eji echigete ịghọta na this girl chigete o were ego ụgwọ akwụkwọ ya golie handout niile ya chigetezie nye eme gịnị ya esizie n'ụgwọ akwụkwọ ya esizie n'ego handout nke ya nwa wee kwuchighe enye. Ọ sị m nne dutoni afụgo na this girl bụ wife material and na nwoke ọbụla olulu nso ga-eme gịnị ga-anụbịa ozugbo ha finish from school ya ebido chọba ọlụ tinyebe application Chukwu meeli ebela out of 5 ya tinyere ofu ndị kpọọ ya wee bido wee lụba ọlụ. Ozugbo ya lụbala ọlụ nwebe ego ya wee gbada Ọnịcha chọba this girl ya wee fịa dide ya fụrụ ya ịfịa ọdụsịa tu tatad ọdụrụ mmarọzi mma ịmagolo gasasịa ya wee jụbụ ya sị a kedu ife na-eme. Ọ sị na nwoke ya na ya na-abụ na-akwụ sị na ya amarọzi mma. Ọ sị m ife irie ife vụkasị anya n'iru ya wee sị ya na nsogbu adọrọ that I'm here for you ya chọọ gị 100%. Mana first na anyị ga-ejegodo ụlọ ọgwụ ka anyị jee malụ ife na-eme gị first maka you look different. Fana abụọ wee soro jebe n'ụlọ ọgwụ dị n'Ọnịcha Toronto Hospital wee luo ya do surprise ka doctor ji wee pụta sị ya your wife is pregnant, congratulations. Ya kụjasịla akụja si m nne ihe a wutie ya wee sị the girl ma ọ ga-abọ ọtụ nwa afọ na ya chọrọ ya wute ife niile. Ọ sị m the girl si ya na ya duru ime ịmagolo out of fear out of ihe niile sị na ndị doctor melo mistake na ya duru ime ya wele ego nye si ya no your decision ka ọ bụrụ na ị chọọ bụkwanụ na ị chọrọ na-enyesi enye na n'ife ọnụ ụzọkwa bụ na this girl anọ dị ọ bụrụ na o ji enubada agaghị tụbalịa ime afọ. Ọ sị m nne obi gbawa anya ihe a wutie mana icheke ife o ji nụ dị ifu dat na maka na ọ dị ime. Ọ sị m ọkwana ya na this man wee bili n'ife fabi ibu eye and 8 months ke ya and 6 months self. Fana bụ esekwa okwu gbasa fana bụ esekwa okwu gbasa. Ọ sị m na mgbe ọ na-anụ di this guy kụsị anya ife ọgwụ ya ala agbụ ya na kafasela okwu kịta na ya na the girl na-agba hwe ya tago. So ya bụ contractor na ife ya na-alụ ya ka love this girl so much regardless na ọ nugo di mụta nwa whatever ya ka love this girl ịghọta. Mana ihe na-ewutezi bụ na ndị mmadụ amagolu nnọọ story fa even from school na onwe mgbe fa na-akpọ ya nwunye o wee mesie wee hapụ ya ịmagonu na ya mụrụ ka ndị mmadụ si feel na ya nụbakwa this girl akwa ịghọtago. Mana ajụ anya na ya chọrọ ịnụ ya na ọ bụgodo na ya nụrụ ya. Ọ sị m nne this guy ọ sị m na since afọ ka ya na-achọ nwaanyị ya ga-love etu ya si love this girl mana o nwero
ya na-alala ụla this girl, ya na-egbugo this girl. Ịghọtago? Sị m nne ọ chọrọ ịkwụsị the whole thing. Ọ bụghị ịghọta na ya mara m ife ọ bụ stupid love. Ya mara m ya jikwa anya ya kọwa bụ ka achịgide m ọchị, mana whatever it is, uche niile dị na this very woman. Mana ịmago na ndị mmadụ dị against it. Ịghọta? Ya na-eche ma onye gaa n'iru n'ụba this girl regardless. Ife ndị mmadụ ga-ekwu, etu ndị mmadụ si eche. Ka onye hapụba naanị afụbe nwaanyị bilie obu ka this girl. Asị m na nke a bụ Titanic. Ahụ ịghọtago? Ya love is ya nke bụ agbọrọ m ọdụ ma blind do ma everything. So ofu ebe ka m chọrọ ịgbatụ aka n'ihe a niile na because na happiness matters a lot. Go for whom you love. Ịghọta na ma ị chọọ ịdị happy n'ụwa. Mana ebe afọ m chọrọ ịgbatụ aka bụ this. Ka this lady nụrụ di, gịnị a na-abụ continue na-atọ like o nwere ife email atọ so wee contribute to the mgbasanya na die. Ọ bụrụ na o nwere ife ime na o nwere ka aka gị si wee batụ ya atọ kọsụrụ na ya na die gbasara. You know this girl, ịma ndokwa happy. Then o wee bụkwalụ that na aka ga adọrọ n'ife ọbụla gbasara marriage nothing, and na marriage agbasago fully. Ịghọta na like na ewechighego ego ọ na ha jee na court jee gbasa. You are free. And ọ bụrụ na ị nọ this girl, ịma ife afọ ị na-achọ, ị ga-enwetie, ị ga-adụ happy, ị ga-eso na the happiest man on earth. This love is massive. Ịmagonu etu ndị be anyị si ekwu because na o nwere ike kịta ọ bụrụ na ndị na-asị ya ndị malụ story bụ because na ọnụgodi mụta ofu nwa because of that ọ bụgolo single mother nke nwa. O nwere ife o mee n'ịnọ single mother. O nwere ife single mother mere. Ọ bụrụ na nwanne gị nwaanyị abalị na di ewee na-akụ ya ka akụgbuo, ị gasị anọla ebe afọ. Ị gasị anọla ebe afọ ka egbuo onye maka o mee bụrụ single mother. Life bụ the first thing a ga na-ekwu maka ya. Marriage bara na nke ogbugbu. Nne bụkwalụ single mother ma gị dọlụ ndụ, ọ bụ ịghọtago? So ndị ga na-ekwu okwu maka na single mother, I pity you guys because ị mara ife echi ga-abụ. Ịmọrọ. Mana ịgbagolu na ife ọbụla ime n'ụwa na ndị mmadụ ga-ekwu okwu. Imegodo mma, they will talk. Ime njọ, they will talk. Whatever it is, people will talk. Nọskwele ebe afọ jiri maka na onye a bụrụ single mother wee jee nụta akpịna. Ọ gba gị ife ọ ga-agba gị ndị bụ na ama nzọta dị gị mgbe afọ ịbakwuo na single father. Ka a na-enwe single mother, ka a na-enwekwu single father. Yes, mana ife na-eme unu bụ asịra single mother ọ na-afịọ. No, single father kpatara single mother. Oh yes, single mother kpatara onwe. Any man nwaanyị amụọlụ nwa ọ nọrọ na ndụ nwa afọ bụ single father. Quote me anywhere. Yes. Daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ.